kala ife ọkala odogwu onye ume ngwapụta ọkụkọ mkpụrụ aka onye ga ndewonu ndị ọma na-ege ntị ekene m unu aha m bụ Maazị Nnadozie Igbokwe. Ana m ewetara unu ihe ọmụmụ n'asụsụ Igbo. N'ụbọchị nke taa anyị ga-agụ iri gbasara Nwaniga. Nwaniga. Ọ bụrụ na ị ka na-achọ ka ị ga-esi mụọ egwu a na ọ na-atọ gị ụtọ, biko gee ntị ọfụma ka anyị gụọ na egwu a ka ị wee mụta. Gịnị mere Nwaniga? Nwaniga, Nwaniga. Gịnị mere Nwaniga? Ụkwa dagburu Nwaniga. Gịnị mere ụkwa ahụ? Na mkpọ mawara ụkwa n'ụkwa dagburu Nwaniga. Gịnị mere mkpọ ahụ? Na akịkatara mkpọ na mkpọ mawara ụkwa n'ụkwa dagburu Nwaniga. Gịnị mere akịka ahụ? Na ọkụkọ tụrụ akịka na akịka tara mkpọ na mkpọ mawara ụkwa n'ụkwa dagburu Nwaniga. Gịnị mere ọkụkọ ahụ? Na egbe buru ọkụkọ na ọkụkọ tụrụ akịka na akịka tara mkpọ na mkpọ mawara ụkwa n'ụkwa dagburu Nwaniga. Gịnị mere egbe ahụ? Na egbe gbagburu egbe na egbe buru ọkụkọ na ọkụkọ tụrụ akịka na akịka tara mkpọ na mkpọ mawara ụkwa n'ụkwa dagburu Nwaniga. Gịnị mere egbe ahụ? N'ọkụ gbara egbe na egbe gbagburu egbe na egbe buru ọkụkọ na ọkụkọ tụrụ akịka na akịka tara mkpọ na mkpọ mawara ụkwa n'ụkwa dagburu Nwaniga. Gịnị mere ọkụ ahụ? Na mmiri menyụrụ ọkụ na ọkụ gbara egbe na egbe gbagburu egbe na egbe buru ọkụkọ na ọkụkọ tụrụ akịka na akịka tara mkpọ na mkpọ mawara ụkwa n'ụkwa dagburu Nwaniga. Gịnị mere mmiri ahụ? Na mmadụ ṅụrụ mmiri na mmiri menyụrụ ọkụ na ọkụ gbara egbe na egbe gbagburu egbe na egbe buru ọkụkọ na ọkụkọ tụrụ akịka na akịka tara mkpọ na mkpọ mawara ụkwa n'ụkwa dagburu Nwaniga. Gịnị mere mmadụ ahụ? Na Chukwu kere mmadụ na mmadụ ṅụrụ mmiri na mmiri menyụrụ ọkụ na ọkụ gbara egbe na egbe gbagburu egbe na egbe buru ọkụkọ na ọkụkọ tụrụ akịka na akịka tara mkpọ na mkpọ mawara ụkwa n'ụkwa dagburu Nwaniga. Gịnị mere Chukwu ahụ? Ọ dịghị ihe mere Chukwu. Na Chukwu kere mmadụ na mmadụ ṅụrụ mmiri na mmiri menyụrụ ọkụ na ọkụ gbara egbe na egbe gbagburu egbe na egbe buru ọkụkọ na ọkụkọ tụrụ akịka na akịka tara mkpọ na mkpọ mawara ụkwa n'ụkwa dagburu Nwaniga. Ngwanụ ka anyị gụọ na ya ọsịsọ. Ka anyị gụọ na ya ọsịsọ. Gịnị mere Nwaniga? Ụkwa dagburu Nwaniga. Gịnị mere ụkwa ahụ? Na mkpọ mawara ụkwa n'ụkwa dagburu Nwaniga. Gịnị mere mkpọ ahụ? Na akịka tara mkpọ na mkpọ mawara ụkwa n'ụkwa dagburu Nwaniga. Gịnị mere akịka ahụ? Na ọkụkọ tụrụ akịka na akịka tara mkpọ na mkpọ mawara ụkwa n'ụkwa dagburu Nwaniga. Gịnị mere ọkụkọ ahụ? Na egbe buru ọkụkọ na ọkụkọ tụrụ akịka na akịka tara mkpọ na mkpọ mawara ụkwa n'ụkwa dagburu Nwaniga. Gịnị mere egbe ahụ? Na egbe gbagburu
egbe na egbe egburu ọkụkọ n'ọkụkọ tụrụ akịka na akịka tara mkpọ na mkpọ ma warụkwa n'ụkwa dagburu Nwaniga. Gịnị mere egbe ahụ n'ọkụ gbara egbe na egbe gbagburu egbe na egbe egburu ọkụkọ n'ọkụkọ tụrụ akịka na akịka tara mkpọ na mkpọ ma warụkwa n'ụkwa dagburu Nwaniga. Gịnị mere ọkụ ahụ na mmiri menyere ọkụ na ọkụ gbara egbe na egbe gbagburu egbe na egbe egburu ọkụkọ n'ọkụkọ tụrụ akịka na akịka tara mkpọ na mkpọ ma warụkwa n'ụkwa dagburu Nwaniga. Gịnị mere mmiri ahụ na mmadụ ṅụrụ mmiri na mmiri menyere ọkụ na ọkụ gbara egbe na egbe gbagburu egbe na egbe egburu ọkụkọ n'ọkụkọ tụrụ akịka na akịka tara mkpọ na mkpọ ma warụkwa n'ụkwa dagburu Nwaniga. Gịnị mere mmadụ ahụ na Chukwu kere mmadụ na mmadụ ṅụrụ mmiri na mmiri menyere ọkụ na ọkụ gbara egbe na egbe gbagburu egbe na egbe egburu ọkụkọ na ọkụkọ tụrụ akịka na akịka tara mkpọ na mkpọ ma warụkwa n'ụkwa dagburu Nwaniga. Gịnị mere Chukwu ahụ ọ dịghị ihe mere Chukwu na Chukwu kere mmadụ na mmadụ ṅụrụ mmiri na mmiri menyere ọkụ na ọkụ gbara egbe na egbe gbagburu egbe na egbe egburu ọkụkọ na ọkụkọ tụrụ akịka na akịka tara mkpọ na mkpọ ma warụkwa n'ụkwa dagburu Nwaniga. Ndewonu. Ọ bụrụ na nke a bụ izizi gị ikiri ihe onyonyo anyị, biko deere m ihe edemede na comment section. Sorokwa anyị na Facebook mana Instagram mana YouTube. Itinyekwe aka n'ihe subscribe ka ị were na-enweta ihe onyonyo anyị kwa mgbe. Abịanụ na njedebe na nke taa. Aha m bụ Maazị Nnadozie Igbo Okwe, ndụ mmiri ndụ azụ, nke onye chiri ya zere. Ya dịrị unu na mma, dịkwara m na mma. Ka ọ dịkwanụ na mgbe ọzọ. Ebe ịma na-ara egwu afọ ime aka asị na-egbo kata ide na ọkwapụ mgbe onuwa ka nke n'ebe odogwu emerike ike ji ọfọ etaiti o